One name, Kadu. It's another beautiful episode of the Eastside Music Show. Uno makai se me afam busum to papi. Ta, I'm a very important, figure on the music industry in Ali whereby the group Pami Udubonch, has been very influential in the music around the Southeast. Wonderful songs, Famego, and they've been very instrumental, basically. Ta, I be now with one of the members of that group, and about day Pami Udubonch. I be a koala for the year basa the group, or to here basa the group, or to fast video now for the year ndozo. Kenti, kono no akokoya. One name Kedo Okwa Oge Entertainment Show. Onye muni ano tatabu. Dede Udubonch. Kai genti, kai mari hoji makia webia tata. Mazi ndewo. Nedalo. No na Voice of the East, Entertainment Show Voice of the East. Imiki kawalundi nega anyinti onyebo. Afambo Nnamdi Okole. Mana ife jemalum go Dede Udubonch. Dede Udubonch. Yes. Una no get Dede Udubonch nya aka na-eti egwu n'Udubonch. Okay, kai gbapi ọsọ. Kedu ka isi welu chọpụta na ị na-eti egwu? Kedu ka isi wee banye n'ihe gbasara egwu? Afọ m onwe m, in fact, amụ m ọlụ aka den, mana den oge m bido ọlụ aka ọ dị ka aga ka ọ ya ma aga. Mana o nwere egwu dị na egwu a na-eme na street anyị den, mana ndị mpa mmadụ na-emeji egwu. So I bịa je na esolu ha na emeli aka dị na ekechekwa ife ha na-eme. So otu a ka o si wee na-adị dịka jisi ha kụcha maka na ya dị anyị ka ha na paaki instrument. Ha kụchazie nke ha anyị abịazịa n'oge abalị jizere aka anyị jiri patanụ nke anyị bido na-amụkwa n'ụdị nke anyị nwa. Otu a ka isi wee chọpụta na ị na-eme ihe gbasara egwu. Mgbe ibido nya bụ ihe ịgụ egwu maọbụ ihe ịkụ egwu, kedu ka ndị gị na ha nọ, ndị nne na nna gị si wee weli ya, kedu ka o si wee dị ha? Ọ dịrọkwa m izi oge awa. Ọ dịrọlụ m izi maka na oge a ndị be anyị che na nwoke adaghị efulefu. Ọlụ eye mụ jee mụba ọlụ. Mesielu m ihe niile a na-emelụ nwa ka ọ nwee ike baa ụlọ onwe olu. Nlapụzie ihe niile so ha eweli azin na ọ bụrụkwa ihe mụ na ha kwuru. Otu a ka o si wee ji nwayọ na-ebido ama m mgba mụ na fa gba before ha afụwazie ụfọdụ ihe n'aka m ihe dị n'egwu before ha cooluzie down sizie okay ebe nsi na-egwu no problem. Maka ma m na ọ nara adịcha izi. Mgbe anyị bido anyị kpọọ gị Dede Udubonch, kedu ka isi wee mata ndị Udubonch? Okay. Mụ na one boy a na-akpọ Pami. Ọ nwụgo na ọnọrọzin. Nya afamefuna. Ezigbo afọ ya afamefuna. Yes. So ka nsi wee mata ya ihe egwu a ị gaghị na-agụ na-akụ o nwere ụdị Igbo ibutele ọ na-ama akụ. So otu a like ihe niile ọ na-eme maka na ihe dị n'egwu na-asọ m ụsọ. So otu a ka anyị si wee like ihe niile unu ncha wee bịakọtazie ọnụ. Anyị ncha wee gakọtawa mebi before ofu onye wee gwa anyị na egwu a makwalụ mma anyị je eti ya anyị je rekọdụ ọ dị egwu. Okay, nya na mgbe ị matalụ nya bụ Pami Udubonch, enwe ihe dị ka Pami Udubonch ka unu nwa bịakọtala ọnụ wee guzobe Pami Udubonch? Ihe anyị na-aza bụ oge ahụ bụ D12 Cultural Troupe. D12 Cultural Troupe. D12 ka anyị na-aza den anyị bidoro ya. Ihe anyị dị bụ mkpụrụ mmadụ 12. I do a bit of the other. So, mana, ọzọ at a time, ka anyị gawazie ndị mmadụ like wazie dị egwu, anyị akụọ volume 1. Aka na-eti igba tibe egwu ọfụma, egwu mejọ. Nya bụ aka na-eti igba, mgbe unu tiri aka na-eti igba, unu ka na-aza D12. Yes. Before oge ahụ ka anyị ji wee tụọ ọnụ zee to Pami Udubonch.
yes oge aka ndị mmadụ kpọmazi oge aka Pami onye nke na-aza Pami bụ kedu afịa afa m efuna bụ ihe na-aza Pami afịa bụ ihe anyị na-akpịa Pami anyị tụọ afa m efuna abịa go mụ dede ọbụbụrụ ịma m as dede ọbụbụrụ onye na-akpọ m dede Pami bịa kpọwa m dede ndị mmadụ sizi otu ahụ dede baa onye ọbụla ọnụ akpọbazia gị dede yatago ya nke ka anyị gakwa n'iru nya ịka na-etinye bụ egwu unu aka na-etinye bụ Pami Udubonch ka kịta nụwa ọfụma onye aka ije ele ife mgbe Pami nwụrụ in fact o wutela anyị too much anyị kpali ya 1 year wherever anyị jere anyị n'ọnụ nọ na-amụ egwu ọfụ anyị ga-eji afọ ya wee gụọ otu a ka anyị si wee nọdụ ihe niile 1 good year wherever anyị jere ọlụ ekpọ anyị sị na anyị ga-aga ọlụ for now ofu otu anyị lapụrụ anyị na anyị ga-aga ọlụ for now so that 1 year anyị bidozikwa before anyị bido gaba ọlụ anyị baa studio kụọ egwu ọfụ before ndị mmadụ amazikwa na anyị nọkwa ya taa ya bụ ya mgbe ị bidoro enwere uru ịbịa nweta nwemelu iji wee tinyesizi uche gị ma tinye uche na ya bụ ịkụ egwu then mgbe izi anyị jụrụ ego bụrụ ụzọ ihe anyị ma bụ anyị fụ ebe a na-eme ihe anyị fụ posta anyị aga dị bụrụ egwu maka na ọnwebe ndị ma ndị anyị bụ den anyị bụrụ egwu gaa ebe ahụ kụọ akụzi ihe anyị kụrụ n'aka ndị mmadụ alaiki anya alaikizi anyị ha asịzi anyị ngwanụ biko na anyị ga-esozi ha gaa the village otu a ka esi wee mabazi anyị before ihe ego wee batabazi anyị ya anyị afụwazie ụlọ dị na dị egwu mana before ọ bụrụ ihe anyị ji bido ya anyị amabụrụ maka ego ihe anyị mabụ na egwu a na-asọ anyị ụsọ anyị sizi otu ahụ mekete ya wee fụwazie na ihe a na ego dịkwa n'ime ya fọ anyị wepụtazie mmụọ anyị lụbụ ya azụ ọlụ gịnị nga anyị ntụna naanị ya passion ife ego ebukwana ego ụzọ nsogbu adịrọ ka anyị gbapụ ya ọzọ dịka ibi bụ ka unu na-akụzi dị egwu ihe a na-apụta na ya ka ekunu maka odom anya na ndị ọtụtụ wee na-akụ dị egwu unu kụtia unu na-abịa nwee like onye a nwe percentage or something anyị na-adị ka ya ka esi wee bịa ka esi wee bata na ọdị ọlụ so mụ na Pami welu nke anyị ezie ndị ọzọ anyị kpọbatara maka na ọmụ na ya kpọbatazi ndị ọzọ ya na ọgị bụ onye isi then ọkwa now mụ ọbịa ebe onye isi since Pami lapụ ọmụ na Pami bido ji egwu ya egwu anyị na-akụpụ na school gyration ọzi letters ka anyị ji mebezie ọ bụrụzi ihe omenala ka anyị fụwazie ulu dị na ya anyị mebezie ọ bụrụzi ihe omenala enwe mmemme dị like enwe mmemme ga-asị akpọ unu na-asị unu na-ama ngakọ mmemme ọbụla akpọrọ unu enwere ihe a na-eweta tupu akpọ unu ma mmadụ ndị na-ene na nkịta onye chọrọ ikpu unu ka unu bịa merụ ihe ma ọkụ unu bịa kọọlụ ya egwu kịta ịkpọ anyị gwa gị ezigbo ọnụ eji akpa anyị ọ bụrụ ọ dịrọzi ka mgbe ahụ kịta ka anyị ji akwụ ụgwọ ụlọ jiri ya eri nri jiri ya azụ ụmụaka anyị ọha na eze na-ege anyị ntị onye mụ na ya ka nọkwa bụ Dede ọkụ egwu nwanyị n'Enugu steeti otu a kịta nwatakịrị ọbụla ịmụta si na ọ chọkwara ịkụwa egwu ị ga-akwado ya ka ọ kụọ onye bụ egwu nke bụ eziokwu ọghọm dịkwa n'egwu maka na ama m afụfụ nta n'egwu a o nwee oge ọ nọkọtara efu aka m na ụkwụ m paralyze ya na m na-akụ egwu ọ bụrụ na egwu ka dị something si nke bụ eziokwu na ọ na azọba m agbaba m ọsọ ndụ m n'oge wee wetakwa nke bụ onwe m ga-ekwetekwa ya mana mma back ya up yes ya na enwe backup mma back ya up onye chọkwanụ ịbịa sonye egwu nke ka ọ ga-esi wee bịa okay ịchọ iso anyị agwa gị ihe mmụọ anyị na-eri
ọ bụrụ na iwe ike imewu ya anabata gị this one ịmakwa ihe ị na-eme ọ bụrụkwa abịa bido n'isi kụzio elu gị ọlụ oke ọ ya bụ onye magolu yes nsogbu adịrọ ọhaneze na-ege anyị ntị unu anụgo ihe anyị kwuru unu anụgo onye nwunye ya nọ ọkwa dede ọkụ egwu ọ sị na ịchọọ ịkpọ ha ịbịa ntu ka agwa gị ihe a ga-eji mee gị ihe a ga-eji wee kpọta ha sonyekwala anyị oge ọzọ ka emesịa. All right, welcome back from that beautiful interview. Pami Udubonch, wonderful group, and we're looking forward to so many much more from them. Welcome back. I can honor the Eastside Music Show. All right, it's the playlist segment of the Eastside Music Show. And we're 5 beautiful songs. Kaisi we put 5 beautiful songs from Alibo. Aye we put ta kono ge. And number 1, I went on Malichi Egwabu. Egwabu a trend on social media everywhere. After Kafino drop with Vasia Nigwa. Egwabu Hero. Aguero Banks featuring Fino Final. Negwa Fino be akwanyo ogunye ndi Igbo ama sitting at different walks of life, different facets of life, and you know Egwabu go dey Omalichi Egwu. In fact, enough of the talk. Aguero Banks featuring Fino Hero. And number 2, Egwabu the Omalichi Egwu, released a few weeks ago, about a month ago, and Egwabu from a budding artist, from an upcoming artist, doing very well, and he has a very bright prospects. He has a very bright future in the music industry. It's a beautiful love song, and it's called Jukwese. Yeah, from my humble self, some to Papi. Listen. I got a lover for man that was looking for love and he finally found it today. Look in your eyes and I know what feel like. I go like make you come, make I take you away. Girl, you got me falling. Girl, your body's calling. I put on the merge request. You know, go use your icy pepper. Nothing is too much, baby. And number 3, Ugochi featuring Yemi Alade with Ogologo. Omalichi Egwu, you know how it is. Energy, a lot of energy. I mean, when you have Ugochi and you have Yemi Alade in a song, I mean, what else to expect but energy and beautiful music. Ugochi featuring Yemi Alade on Ogologo. And number 4, Rati. Yeah, Rati just dropped a new album, Rati and Moff, dropped a wonderful album. Well, yeah, Dante can't about this album, and I've listened to this album like from top to the end repeatedly, and there are no skips. Like on one beautiful album. And from this album, I'm gonna go on about Bad Boy from Rati with Bad Boy. Let's go. And at number 5, last but not the least, of course, Chike with this song from his new album, Son of Chike. That's the title of the album, and as usual, you know what to expect from Chike. Once it's Chike, beautiful music, and Nka Anaboya Mma from the album Son of Chike. Let's go. I wake up for money. I thank God for you. When I look at your beauty, I thank God for you. When I won't spend my money, I spend. All right, welcome back from that. You know how we do it, another beautiful segment of the Eastside Music Show. I see you some other time. Many more gists from the entertainment industry. Afam Kabusomto Cardinal.